Ndewo onye ọma na-ege ntị. Tata ezumezu Igbo nọ na Groombridge Standard School nke dị na nọmba 62 Marwa Road, Satellite Town, Lagos. Groombridge Standard School bụ ụlọ akwụkwọ pụrụ iche nke maara ihe ekwe na-akụ gbasara inye ụmụaka ezi ntọala na ezi ọzụzụ pụrụ iche na agụmakwụkwọ. Otu a ụlọ akwụkwọ a ị na-ahụ ugbu a siri ma mma, otu a ka mma ya siri zuo oke ma n'ime ma na mpụta, maka na abịa na ndị nkụzi ha bụ ndị akwọrọ aka wee ghọta, ndị mara ekwe na-akụ gbasara inye ezi nkụzi bụ ịgba. Abịakwazie na akụrụngwa eji akụzi nkụzi, ha nwere akụrụngwa bụ ịgba nke pụrụ iche eji enye nkụzi n'ụzọ kwesịrị ekwesị iji nye ụmụaka ezi ntọala na agụmakwụkwọ pụrụ iche, nke ga-eme ka ha bụrụ akwa akwụrụ na agụmakwụkwọ na ọpụrụ iche n'etiti ndị ọgbọ ha. Ya bụ, ibi na Satellite Town, Lagos, gịnị ka ị na-eche? Kpọta nwa gị, kpọta ụmụ gị na Groombridge Standard School nke dị na nọmba 62 Marwa Road, Satellite Town, Lagos. Lọta na ọ bụrụ na nke a bụ izizi gị sonyere anyị na ezumezu, biko pịa akara mgbịrịgba ma mee ndị oyibo na-akpọ subscription, nke ga-abụ na mgbe ọbụla anyị wetara gị ihe omume anyị dịka anyị si eme na mbụ, YouTube na-enye gị ezi ncheta. Ndewonu ụmụaka, ka unu mee tata. Ana m anabata unu na Ezumezu Igbo TV. Ezumezu Igbo bụ atụmatụ echepụtara maka mgbasa na ịkọwapụta asụsụ Igbo na ịkwalite asụsụ Igbo, omenala Igbo, ọdịdị Igbo nakwa ihe niile gbasara ndị Igbo. N'ime ezumezu, a ga na-ewetara gị akụkọ ụwa, na-ewetara gị gwam gwam gwam, na-ewetara gị ilu na nkọwa ya, ejije nakwazi ọtụtụ ihe dị iche iche ị ga na-amụta n'ezumezu Igbo. Ihe bụ ebumnobi anyị bụ ime ka unu na-eto eto dịka unu nwa wee mata ebe unu si nakwazi ka esi emegasị ihe n'obodo unu dị iche iche, maka na ọtụtụ n'ime unu n'ebe a nụwa nsị unu kọwara m onwe unu ọfụma, unu ama nwere ike ịkọwatara m onwe gị, kọwara m onwe gị otu onye ịbụ, ebe isi nakwazi ebe unu bi, ịma nwe nwoke ịkọwatara m ya ọtụtụ n'ime unu. Ya bụ, anyị ji agba mbọ n'ezumezu Igbo na-aga n'ụlọ akwụkwọ dị iche iche wee na-enyere ụmụaka na-eto eto aka ka wee ghọta ihe bụ ndị Igbo, ọdịdị ha nakwazi ife ha na-eme maka ndị Igbo. Ihe nke a ọ masịkwara unu? Ọ masịkwara unu? Ya bụ, tata ana m anabata unu. Anyị nọ na mbọsị taa na Groombridge International School. Groombridge bụ nnukwute ụlọ akwụkwọ bụ ịgba n'ịzụlite ụmụ akwụkwọ. Ọ bụrụ na ile anyị ga-afụ ọmarịcha ụmụaka nọgasị ebe a na ka ha si wee nọrọcha n'oche ha. Ya bụ, Groombridge na-agba mbọ ịkwalite ụmụaka na inye ezigbote ọzụzụ nke tọrọ atọ ma nke bụkwa ịgba, ime ya ka ha bụrụ akwa akwụrụ na ọkammụta n'ụzọ dị iche iche. Ya bụ, ile anya tata, anyị bụ ndị ezumezu nọkwa ebe a inye aka wee gbaziere ụmụaka na inye ezigbote nkwalite bụ ịgba. Ya bụ, n'egbughị oge ọbụla, tata aga m eme ihe ịtọ, maka na aga m na-abịa kwamgbe wee na-enye unu mgbasịgasị dị iche iche. Ọzọ, ọ bụrụ na o nwere ajụjụ ị nwere, ọ bụrụ na ị na-arụ, aga m na-atụyọ gị ka ị gbaa mbọ wee na-emepụta ihe niile m ma kụziri gị ebe a na omume ma iruo n'ụlọ. Nke izizi, aga m akọrọ n'akụkọ ifo. Nachọrọ n'akụkọ ifo? Nachọrọ n'akụkọ ifo? Nke izizi, aga m akọrọ n'akụkọ ifo. Na nke izizi, nkọcha ya akụkọ ifo, mgbe akọwatara gị maka ịkọwapụta onwe gị na ka esi akọwapụta onwe gị nye mmadụ. Mmesie nke a, nkọwara gị ihe bụ nsọpụrụ n'ala Igbo. Ihe anyị ka ga-eme na mbọsị taa. Mma chọkwa ọ bụrụ na ị na-arụ ihe niile a ga-eme nwere ihe mmụta dị ukwuu n'ime ya. Mma chọkwa ọ bụrụ na ị na-arụ imepụta ihe ndị a, nye papa gị, nye mama gị, gosi ya, si ya na onye ohu bịara na ụlọ akwụkwọ na mbọsị taa wee kọwapụtara unu ihe ndị anụ unu emụta ya. Ya bụ, n'egbughị oge ọbụla, aga m ebido n'akụkọ ifo. M na-ebido kọwaa gị ebe akụkọ ifo n'ala Igbo.
wee werezie otu ịma atụ wee nye gị ya m na-akọwa onye na-esonyekwa na-esonye ọkọ akụkọ bụ m Onowu Ezeugo Chinyerugo ya bụ aha echichi m ya bụ ichi ịkpọ m Onowu ịkpọ m gịnị daalụ rie nne ya bụ mgbe oge mma kọpụtara gị ihe bụ akụkọ ifo. Gịnị bụ akụkọ ifo? E nwere ọtụtụ ihe ịnụgoro ama m na ka ị na-eto eto ịnụgo ọtụtụ maka akụkọ ifo ịnụ na onwe ya na-akpa akụkọ ọkweziokwu ịnụ na onwe ya na-akpa akụkọ ifo kwa ya mana onwe gị matachabeghị ihe bụ akụkọ ifo a na ka o si bido na ngalaba ya. So achọrọ m iji ohere a wee kọwatara gị ọfụma ka ị wee ghọta ya wee ghọta ebe ihe ahụ si nakwazi ihe mere ji eme ya. O doro anya akụkọ ifo bụ otu n'ime ọdịnala e nwere n'ala Igbo. Ọdịnala bụ ihe dị adị, ihe dị ure, ihe ejiri mara ndị nakwazi ihe dị na ihe ndị ahụ jiri biri. Ya bụ akụkọ ifo bụ otu n'ime ihe ndị a. Akụkọ ifo bụ otu ọdịnala ndị Igbo ji akụziri ụmụaka werekwa na-enwe ọdịnihu obi aṅụrị nye ụmụaka were na-akụziri ụmụaka ọtụtụ ihe dị iche iche ha nwere ike isi na ya site n'akụkọ wee kụziere ha ọtụtụ ihe dị iche iche ha nwere ike isi na ya mụta ihe nke a ga-eji tinye na ndụ ha ma bie ezie ndụ. Esi n'akụkọ ifo were enye ụmụaka ihe bụ mgbazi ma nye ha ihe ọ dị ka ọ ga-adị ma ọ bụrụ na ha tochaa. Ị na-aghọta m na-akọwa ya bụ mgbe a ga-esi n'akụkọ ifo wee kọwara gị ihe bụ na mmadụ etobo maọbụ na ihe bụ na mmadụ bụ okenye, omume mmadụ kwesịrị ime ma ọ bụrụ ebe okenye na ihe kwesịrị ịbụ. A ga-esi n'akụkọ ifo wee gbazie gị ihe ndị a nke ga-abụ ị ga-ewere ihe ndị a tinye omume nke gị wee bie ndụ gị otu ahụ. Ya bụ na esi n'akụkọ ifo wee na-akụzi ọtụtụ ihe dị iche iche, ọtụtụ ihe omume dị iche iche, ọtụtụ ihe mere eme mgbe mmadụ adịghị. Maka o nwere nke mmadụ akọ nsị gị na ihe a mere n'ala mmụọ, n'oge mma akọ nsị gị na o mere mgbe gboo mgbe ha mara ụdị ihe ọbụla ihe a mere. Ihe e ga-etinye otu a bụ iji gosi gị na o teelarị ndị Igbo dị. Ị na-aghọta m na-akọwa ofu ụbọchị mma bịakwa mma kọwara gị ọdịdị ndị Igbo ka ha si bido, kedu ebe ha si ka ha si bido na ka ha si nọ na mbọchị taa. Ma tata ihe ma akọ gị tata bụ maka gịnị? Akụkọ ifo. Ya bụ ọ bụ otu n'ime ọdịnala ndị Igbo ji akọwapụta ọtụtụ ihe megoro eme na mgbe gara aga nke esinye ya agbaziri ụmụaka ọtụtụ ihe dị iche iche. Ọ bụrụ na mgbe gboo ka esi akọ akụkọ ifo bụ ọ na-abụkarị ndị okenye ụmụ nwanyị na-akọkarị ya. Ọ bụrụ na o nwere ndị akọghị iche ma n'otu a maka ọ bụ na ibe n'ala Igbo ụmụ nwanyị ada atụkarị ilu maọbụ ọ bụrụ na a nọrọ n'obodo na-ekwu okwu ụmụ ya na-ekwukarị okwu, ụmụ nwoke na-ekwukarị okwu. Ụmụ nwoke a na-ekwukarị okwu bụ ilu ka eji ama na ịbụ ezigbote nwa afọ Igbo. Ị na-aghọta m na-akọwa ọ ilu ọ bụrụ na na-ekwu okwu ị na-ekwu okwu n'ilu. A sị na ilu bụ mmanụ ndị Igbo ji eme gịnị? Ji eri okwu. So ọ bụrụ na na-ekwu okwu na-ekwu n'ilu ọ na-enye ezigbote obi ahụ gosi na ama m ihe dị omimi n'ala Igbo. Mana ụmụ nwaanyị adatụkarị ilu. Ụmụ nwaanyị na-emekarị ebe ịkọ akụkọ ifo. Ịkọ akụkọ ifo a na-abụkarị n'oge mgbede mgbe ọnwa na-eti. Ọ bụrụ na afọ mgbe ọnwa na-apụtagasị ọ bụrụ na Igbo ọ bụrụ na mgbe gboo ọ bụrụ na ọnwa apụta ụmụaka na-enwe aṅụrị rie nne maka na ọnwa apụtago. Ịma ihe kpatara ya maka na onwe ya na-akpọ ịnọ ọnọdụ ezi. Ịnọ ọnọdụ ezi bụ ọ bụrụ na mgbe ị na-eme mkpọtụ mmadụ kụziri ya na-ekwu. Ịnọ ọnọdụ ezi bụ ọ bụrụ na ọnwa pụta mgbe ahụ ka ọ na-abụ ọ bụrụ na o ruo ihe dịka elekere 8 n'abalị o kwesịrị na mmadụ ga-alakpugo ụra mgbe ahụ. Mana mgbe maka ọnwa na-eti ndị mmadụ anọchaja gị n'ezi, ha nọrọ n'ezi ahụ mgbe ahụ ka a na-eji wee na-akọpụtara ha akụkọ ifo. Ị na-aghọta m na-akọwa ya bụ ụmụaka na-enwekarị anwe ma afụ ma ọnwa na-eti maka na mgbe ahụ o ruru n'abalị ha gbakọọ n'etiti mbara ezi ma ọ bụ n'etiti obodo ịfụgasị na mpaghara ha nọgasị wee na-eme gịnị? Na-ege ntị a na-akọrọ akụkọ ifo dị iche iche. Enwegasịkwara egwu ọnwa a na-emegasịkwa. Egwu ọnwa bụ egwuregwu a na-egwu mgbe ọnwa na-eti. Ya bụ ya na-akpọ egwu ọnwa nke otu n'ime ya bụ ịkpọ ọga. Gụmere ịkpọ ọga. Okay.
ịkpọ ọga bụ enwere ihe ụmụ nwaanyị na-eme asị gị 1 1 2 2 3 3 ị na-eme ihe ndị a ihe a ka a na-akpọ ịkpọ ọga. Ọ na-abụ ihe ụmụada dịgasị ụka unu na-emegharị ya n'oge gboo, mana ugbu a ọtụtụ ihe ndị anyị na-adịrọzi anyị na-acha gbakwa mbọ iwesịrị ndị azụ. Ihe na-akpụ ya bụ ịkpọ gịnị? Ịkpọ ọga. Ọ ya na-akpụ ya n'ala Igbo. Ọ bụ otu n'ime ya na-eme na egwu ọnwa. Ọzọ bụzi akụkọ ifo nkọrọ maka ya ugbu a. Ya bụ aga m eji ofu akụkọ ifo wee mee ịma atụ. Ihe nkọ ma akụkọ ifo unu aghọtara ya? Ehe. Ihe akụkọ ifo anyị akọ na mbọsị taa, ihe bụ isiokwu ya bụ na ileli mmadụ anya adịrọ mma. Ileli mmadụ anya adịrọ mma, pụọ ya. Ọ bụ na nkọcha akụkọ ifo anụ, ị ga-agwa m ihe ị mụtara na ya, ya kọrọ m ihe mụtara na ya. Ya bụ ọ bụrụ ige ntị eweta ya ọfụma ma kọwara m ihe mụtara ma ọ bụ na-emesịa. Asị na isiokwu anyị bụ gịnị? Ọ bụrụ na nkwuo isoro m kwuo njomiri jo ngwa gee ntị. Ihe a bụ egwu ị ga na-agụ ma ọ bụ na iru ebe a ga-agụ egwu n'akụkọ ifo a ga-agụ egwu na ya. Ihe a ka ị ga na-ekwere m ma ọ bụ na na-ekwe akụkọ ifo a. Ị na-eme m na-ekwu ihe esonye ka ihe mkpọrọ ya ọzọ kpọkwa ya. Nke a bụrụ gịnị? O ruru otu mgbe na otu obodo e nwere otu nwatakịrị nwoke anụnwa. O siri nnukwute ike nke ukwuu maka na nna ya bụ dibịa. Nne ya na-agbata afa nke ọma, bụ nnukwute dibịa n'obodo ha. Ọ mụtara otu nwoke a bụ ọkpara ya ka ọ bụ. Mana abịa n'obodo ahụ, ihe ji ama ndị bụ dike bụ ndị nwere ike mgba, ndị na-esite ike mgba n'obodo ahụ. Maka na papa ya na-agbata afa rie nne. Papa ya mere ya ọ bụrụ ya na-akpọ azụ eru ala. Azụ eru ala bụ na ada atụ ya na mgba. Mgbe ọbụla ọ gara na ya ọ na-emeri. So o wee bụrụzie azụ eru ala n'obodo ha niile, nke bụ na ọ bụrụ na aka mgba n'obodo nye maka a na-akpọ ka o soro ga mgba. O rugwa na ebe ahụ ọ na-emerie. Ya bụ ewee ruo ka ọ na-etolite bụ okorobịa nwee nnukwute akpa obi nke ọ na-agafete ọ na-atụ ụjọ. N'ala ahụ mgbe ahụ nwata nwoke ahụ mechara wee bụrụ ọkamgba na ala ndị mmadụ niile. Ya bụ ọ bụrụ ka tata asị na ụwa niile n'ọnyanwa bụ ọkamgba na onwere onye na-atụ ya n'ala. Nyawa chiri chikarị onwere onye ọbụla na-atụ ya na mgba n'ụwa niile kata ọ bụrụ ka tata. Ya bụ n'ala mmadụ ka mgbe ahụ nyawa bụ gịnị? Nyawa bụ ọkamgba, nyawa bụ azụ eru ala, nyawa bụ ọpụrụ iche. Onwere onye emeri ya na-emeri na mgba. Nwatakịrị bụ mekata. Mgbe o merichara n'ala niile n'ala mmadụ, o wezi papa ya ya ga-aga ala mmụọ ka ya ga mee gịnị? Ka ya ga-agba mgba n'ala mmụọ. Na ọ bụ na ya emerichago ụwa, ya ga-ọzọ ihe n'ala ndị mmụọ ka ya ga-agba mgba n'ala ndị mmụọ bụ emerikwa ndị mmụọ, nke ga-abụ na ọ ga-abụ ọkamgba n'ala mmadụ bụrụ ọkamgba n'ala mmụọ. Unu na-esonye ya na-akọwa? O wee sị nna ya gwọrọ ya ọgwụ, ya nye ya ike ga-eme ka ya mee gịnị? Ka ya gaa njem ahụ wee lata. Ya bụ nna ya wee si ya mepụ nke ọma. Nna ya wee gbawara ya afa, gbachaa afa, wee wụchaa ya, wee mee ya, nye ya ọtụtụ ike dị iche iche, nke mere na ọ nọ ọtụtụ abalị wee pụta wee bụrụ akwa akpụrụ n'ihe niile, wee nye ike ka ike. Nna ya wee wunye ya ọkụkọ ahụ mere ya ka ọ si ya jiri n'aka ma ọ gaba mgba. Ọ bụrụ na ọ gaa mgba ahụ lata, ọ ga-egbu ọkụkọ ahụ nye arụsị ahụ. O wee sị ya o wee nwere ọkụkọ ahụ wee gaba mgba ahụ.
wee gawa ala ndị mmụọ wee gakata wee gaa n'ụzọ gakata wee gafee ala ndị mmadụ niile wee baa n'ala ndị mmụọ. Ozugbo o ruru n'ala ndị mmụọ o wee fụ eze mmụọ wee jere gidim wee sị ya nwata gwee. Eze mmụọ a nwere isi 10, nwa aka 10, nwa ụkwụ 10 wee jere pụta wee sị ya nwata gwee. Maka n'ihi na onye abụọ ka mgba nwere nnukwu obi obido gwara egwu a o wee sị ya nna agwa egwu a ị na-ekwere m gịnị o wee sị ya na ya nkwa ọkwụkwọ eje mgba nzomiri izo na ya nkwa ọkwụkwọ eje mgba nzomiri mgba tụọ ya nwere ọkwụkwọ gba mgba nzomiri izo ma mgba tụọ ya nwere ọkwụkwọ laade nzomiri ike mgba nzomiri obi mgba nzomiri na nna ya gwọrọ ya nzomiri na ya jide ya nzomiri na ya tụọ ya nzomiri ya o wee bakwa eze mmụọ a nyam ya lụọ ya chetakwa eze mmụọ nwere isi 10, nnukwu 10, nwee aka 10 nyam ya lụkatị ya lụọ ya obirite eze mmụọ ya n'ala. Eze mmụọ nwụọ o were ọkụkọ ya na-aga ọ gawa wee fụkwa eze mmụọ ọzọ. Eze mmụọ nke a nwere isi 9 ka o nwere, nwa aka 9, nnukwu 9. O wee jere pụta wee buru ọkụ n'isi wee sịkwa ya nwata beyi. Ọ sị ya na ya nke ọkụkọ eje mgba mgba tụọ ya nwere ọkụkọ gba mgba ma mgba tụọ ya nwere ọkụkọ laade ike mgba obi mgba nna ya gwọrọ ya na ya jide ya na ya tụọ ya nyam ya ọtụnyam ya lụọ ya biriti ya ọmụma ya n'ala. O merie ihe nke ahụ gafetekwa wee gatatakwa wee fụkwazie eze mmụọ ọzọ nke a nwere isi 8 n'okwu 8 otu a kwesịrị nyam ya ọgwụgwara egwu a mmejọ ghara wee kọwa gị egwu a pụtara gee ntị mgbe ọ sị na ya ngwọ chetakwa na nna ya nyere ọkụkọ ọkwa eziokwu wee sị na ọ gacha mgbe alata ọ ga-egbu ọkụkọ anyị enye arụsị aha mmeri ike ya bụ mgbe ọ bịara ọ sị ya na ya nwọkwa eje mgba ọkụkọ ahụ ọnwụ n'aka ya bụ ike ya o wee sị na ya nwọkwa eje mgba ya bụ onye kwere ikwu a sị ọ bịa sị ike mgba ike ahụ o ji agba mgba a na nna ya bịa gwọrọ ya nye ya obi ya na o nwere ọ da-atụ ụjọ ọ da-atụ mmadụ ụjọ ọ da-atụ mmụọ ụjọ nọnụ ya gwara nye ya ka o wee jide ya ka o wee tụọ ya n'ala. Ọ gụchara egwu ahụ ọ dịbọkwa ya ọ na-agbakwu mmụọ ahụ ọgụ nye na alụgide ya ọ tụọ ya ihe ka o megidere wee tụọ eze mmụọ nwere isi 10, tụọ nke nwere isi 9, nke nwere isi 8, nke nwere isi 7, nke nwere isi 6, nke nwere isi 5, nke nwere isi 4, nke nwere isi 2 na nke nwere otu isi. Mgbe o ruru na nke nwere otu isi nyam ya ọ gwụtakwara egwu a nye na lụkata ọgụ ọ tụọ ya n'ala. O wee bụrụ na mgbe ochie ahụ ihe eji ama eze mmụọ bụ eze mmụọ nwere isi 10 bụ eze mmụọ kachasịnụ ya bụ ọ tụrụ ha ncha niile n'ala wee merie ala mmụọ niile. O wee anazi wee buruzie ọkamgbe ya onye meriri na mgbe onye meriri niile wee na-anazi n'ụlọ ọ gaji ọkụkọ ya ahụ n'aka. Mgbe ọ na-anazi n'ala mmadụ ọ gagara n'ụzọ wee fụzie ya ọ fọrọ obere ka ọ gafete n'ala ndị mmadụ. Ofu mmụọ wepụta mmụọ ahụ ifu ya mmụọ dịka ofu dịka ọhụma ihe bụ eriri ma ebe eriri ụdọ obere ụdọ gịnịgịnịgịnị mmụọ ahụ dị otu a. Mmụọ ahụ nwere mpekele isi nwee mpekele aka nwee mpekele ụkwụ ya mmụọ ahụ nwere isi. O wee sị ya nwata beyi wee lee ya anya legata ya anya ọ gbasịa nkịtị na ebe ọ na-aga. Mmụọ ahụ dapụta n'iru ọzọ sị ya nwata beyi ọ gafekwa ya ọzọ na-aga ebe ọ na-aga. O wee lekọta mmụọ ahụ gọtọta ya igwapụ ya kwụrụzie kwuchie ụzọ sị ya nwata beyi legata ọ wee sị ya
ka e ga-eji onye nke a mee bụ onye nke na ya tụchara mmụọ niile n'ala unu. Ọ bụ ka ihe ya na-eji gị nke mere na enye gị bụ ofu aka ka a ga-enye gị eweta aka otu a were gị tụfuo gị pụọrọ ya n'ụzọ. Ọsị na ọ bụrụ otu a na ihe na ga-agba mgba na ya ma ngafe n'ụzọ ma ọ bụrụ na ya gbara mgba olekata onye a lekata ya ọ mara ọsị na ofu aka ka a ga-enye gị na ya bụrụgo ọkamgba na ala mma abụrụ ọkamgba ala mmụọ. Ọsị na ya ga-agbarịrị mgba a. Ọsị oke o wee gbuoro egwu a wee sị ya na ya nkwa ọkwụkwụ eje mgba na mgba tụọ ya nwere ọkwụkwụ gba mgba ma mgba tụọ ya nwere ọkwụkwụ laade ike mgba obi mgba na nna ya gwara ma ya jide ya ma ya tụọ ya nyana ya mpekele mmụọ a wee buru tụọ n'ala. Ọ tụọ ya maka na ọ sị na ya nwekwa eje mgba na ọ bụrụ na mgba tụọ ya nwere ọkwụkwụ gba mgba ma ọ bụrụ na mgba tụọ ya nwere ọkwụkwụ lawa ya bụ na mgba mechara tụọ ya o wee soro ọkụkọ ahụ wee nwụọ. Ya bụ mpekele mmụọ ahụ tụrụ ya n'ala o wee nwụọ n'obodo ya bụ ọ bụrụzie obere mpekele mmụọ ahụ ga-ebuzi ọkamgba niile maka gịnị ebe a ka ọ gwụrụ ya bụ o mechazi wee lapụta n'ala mmadụ mana ọ tụcha mmadụ n'ala mmụọ kemgbe anyị n'ala mmadụ mana o ruchazi buruzi ọkamgba niile otu a ka o si wee nwụọ n'ike ya niile. Onye agwa m ya ọ mụtara na ya ka ihe mụtara n'akụkọ a ka ihe mụtara na ya gwa m ihe mụtara. Ụmụ akwụọrọ na ya aka. Ọ sị na ọ dịrọ mma onye ọbụla efu ileli ya anya. Onye mụtara ihe n'akụkọ a ka ihe mụtara ihe n'akụkọ a ka ihe mmadụ mụtara ka ihe mụtara na ya. Ọ dịghị ka mmadụ na-atụ aka. Ịtụ aka ihe ọpụtara ịtụ aka bụ mmadụ itu ọnụ kwụọrọ m aka. Daalụ nne. Chetakwa na isiokwu anyị bụ na ileli mmadụ ya mere gịnị adịrọ ọkụụzụ ihe mere ọkamgba a o leliri ya anya. Ọ bụrụ na o were obi ya otu o si eme ndị ọzọ wee mara ihe agwa mmụọ wee si otu ahụ wee mepee onye nke ọ ghara ịtụ ya n'ala mana maka na o leliri ya anya onwere o ji akpọrọ oche ndị wee zigoro ya o wee fụ na enwere echiche n'egbe na egbe o wee bụrụ gịnị ya wee tụọ ya wee nwụọ. Ya bụ ilebi mmadụ anya ihe ọ sọrọ ya bụrụ ọsọ ya bụrụ na onye a bụ onye ọgaranya onye a bụrụ ogbenye ọ dịrọ ma ilebi mmadụ anya ịmara onye bụ onye ịmara onye ji biri ịmara onye ji kwụrụ ya ebe m na-ekwu. Ya bụ ọ bụrụ na ịfụ mmadụ ihe ọmụmụta ya ka m na-akọwara gị ya ịfụ mmadụ ọbụla ịfụrụ n'ụwa kwanyere onye ahụ ugwu. Ị na-agwa ihe m na-akọwa ịkwara onye ahụ ugwu kwanyere onye ahụ ugwu na mmadụ ka ọ bụ ma o nwere ego ọ bụrụ na onye ara ka ịfụrụ n'ụzọ aga na ka onye ahụ ọnụ maọbụ were onye ahụ enwere nna abụghị abụ moto na-agafete agba mmadụ mmiri na-aga ebe na-aga ọ dịrọ mma. Ihe ndị anyị na-ebu mmadụ ilebi mmadụ anya maka ichere onwere oge eme ọkụwetara ụdịka ihe a onwere ya ga-emenwu gị ị na-agwa ekwu otu esi masị gị ọ dịrọ mma. Ọ yi akụkọ na-akọwa mmadụ bụ mmadụ ịpụta ihe mmadụ nkwanye ugwu niile ga-enye nwa onye ahụ nye ya. Chineke bi n'eluigwe na Chineke bi n'ụwa na-enye mmadụ nsọpụrụ ruo onye ahụ. Chineke adịghị akpa oke ya ụzọ na-akọwa ọ dịghị akpa oke otu adịghị harị na-akpa oke ma onye a bụ onye nnukwu ma onye a bụ onye obere onwere dịka ya nye mmadụ nkwanye ugwu ruru ya. Ihe mmadụ bụ otu a onwere metụta ka inwe ihe mberede n'ụzọ ọbụla. Ihe a nkọwara odoro anya ọkwụ nwetara akụkọ a nkọrọ ọ dịkwa ụlọ obi mma. Ngwa aga m abịa kịta ịkọwatara unu ihe bụ nkọwa onwe. Ọ bụrụ na dịka m si kwuo na mbido ọ bụrụ na m bịa jụọ gị otu m nọrasị isi gị kọwara m onwe gị ka e ji esi kọpụta onwe gị nye owu
tata abịa m n'ụlọ akwụkwọ unu onwere onye ime unu ebe a mma aha ya mana ọ bụrụ ma jụọ gị onye ka ị bụ kedu usoro ikwesịrị iso gbaso wee kọwatara mmadụ onwe gị nke ọma dịka nwa afọ Igbo wee mata nke ọma onye bụ ị na-aghọta ya na-akọwa ya bụ anyị ga-eso usoro isii m na-edepụta ugbu a wee mụọ ka ị ga-esi kọwara mmadụ onwe gị nke ya bụ na mmadụ jụọ gị tata sị gị onye ka ị bụ kedu ka ị ga-esi wee kọwara onye ahụ onye bụ ihe a ndepụtara ugbu a bụ usoro ị ga-eso gbaso wee kọwara mmadụ onwe gị wee mata onye bụ ọfụma ị na-aghọta ya na-akọwa nke mbụ mmadụ ndị ajụọ gị sị gị onye ka ị bụ ihe ekene onye ahụ ekene wee gwa ya aha gị aha m bụ igwe ya afọ ole dị adị m afọ igwe onye bụ onye ebe ịbụ abụ m onye ọ bụrụ na ịma afọ obodo gị n'ime steeti gị ikwuo ọ bụrụ na ịma afọ obodo gị ikwupụta ya otu a ị bịa kwuzie anyị bi na igwe onye afa steeti unu ana m agụ akwụkwọ na igwe onye afọ ụlọ akwụkwọ gị anọ m n'ogo bụ klaasị anọ m n'ogo basic 4 basic 5 JS1 maọbụ n'ogo sekọndịrị nke mbụ sekọndịrị nke abụọ maọbụ n'ogo basic 1 maọbụ ọ bụrụ na primary school unu nọ ihe a ndepụtara odoro anya ya bụ ihe ebuzo kene onye ahụ ekene ọ bụrụ mma ka ị na-akọpụtara onwe gị nyesi esi ndeewo onowu mana ọ bụrụ na onye ọzọ ka na-akọwapụta ọ dị ihe ịtọ ị ga-eburu n'uche e nwere ya na-akpọ ụtụtụ nwee ya na-akpọ ehihie nwee ya na-akpọ abalị ị na-aghọta ya na-akọwa ọ bụrụ na ụtụtụ ka a nọ isi onye ahụ ụtụtụ ọma bụ good morning ụtụtụ ọma kwuo ya ọ bụrụ na ehihie ga-anọ esi ya ehihie ọma kwuo ya ọ bụrụ na mgbede ga-anọ esi ya mgbede ọma maọbụ abalị ọma nke ọ bụla chọrọ ikwu kwuo ya bụ ekene ọ bụrụ na onye ahụ bụ gee ntị ọ bụrụ na onye ahụ bụ onye chiri echichi ị mara aha echichi ya esi ya ikene ekene n'aha echichi ya dịka otu ahụ echiri m echichi ya dịcha ikere ya asị m ehihie ọma onowu maka echiri m echichi ọ bụrụ na ọ bụrụ onye chiri echichi mana ọ nwoke ka ọ bụ esi ya ikene ya si ya maazị ya na-akpọ onye a bụ maazị kwuo ya ọ bụrụ na nwaanyị esi ya nwaada kwuo ya mana otu unu hacha ntu a otu unu hacha kịta unu ga-abụ ụmụaka ya bụ onye bụ nwoke nwekwara ụtọ onye a kere afa gị onye a bụ Mụnachi aga m onye a bụ Mụnachi nye mmakpụ ya bụ mmakpụ ya maazị mmakpụ ya obere maazị obere maazị maka ya ife na-akpọ otu unu hacha kịta ọ bụrụ na onye a bụ nwaanyị otu ọha kere afa gị what's your name? Onye a bụ Ngozi ịkpọ ya obere nwaada obere nwaada ọ bụrụ na ị chọọ ịkpọ onye isi ya obere maazị ịkpọ onye isi obere nwaada Ngozi ọzọkwa bụ blessing bụ Ngozi n'Igbo onye o doro anya ngwanọrọ ana ya bụ ikene onye ahụ ịgwa ya afa gị ịgwa ya afọ ole dị ịgwa ya onye ebe ịbụ gwa ya ebe unu ubi gwa ya ebe na-agụ akwụkwọ ma gwakwazie ya klaasị ịnọ otu a ka ị ga-esi kọpụtara mmadụ onwe gị o wee mata gị ọfụma achọrọ m ka onye akọpụtara onowu onye ọ bụ usoro a wee gbaso na-akọpụta onwe gị nye mmadụ kedu afa gị ngwa gbaso usoro a wee kọpụtara ha onwe gị daalụ obere maazị afọ iri na otu na isii afọ onye otu ọchịchị Agụata Anambra steeti anyị bi na Musa and Street ana m agụ akwụkwọ na Greenway Sunday School anọ m n'ọgụ sekọndịrị nke iri na otu ụmụaka kwụọrọ m ya aka
Kụọrọ m obere maazị aka. Daalụ. O nwere ịmụtara tata? O nwere ịmụtara ịlarụ n'ụlọ imepụta ndị ịmụtara tata n'omume. Ị na-abụta na-ekwu ebe a ka a na-abịa na njedebe mbọsị nke tata. Ana m ekelekwa unu ọzọ maka ohere unu nyere nakwazi ige ntị unu. Daalụ rie nne. Ngwanụ ụmụaka ka emesịanụ.